Ọwa ọdụ a na-ewe m ya wepụrụ iwe 16 years gị bụba ihe a n'anya yọọ jarị ya onye ara bụba n'ọnụ bụba n'anya emega anya prapra ka nwa ipere 16 years nwoke arịụla anya elu mgbe nne gị nọ 16 years o mere ihe i mere njọ gị ọgwụla isi ọgwụla nyekwuru ọfịrị last time ego ole ka iji nye 20 naira egbe eluigwe gbagbukwe m. Outside the vehicle. This my battery. Nyekwuru ọfịrị last time ego ole ka iji nye ọfịrị egbe eluigwe gbagbukwe m. Sọnwụ na-atụjila aga m 20 naira mgbe ọbụla 20 naira abara ebe niile onye ọ na-edo ori ka ọ dị enye ha ego ka ọwa onye 16 years ọ dị enye ha ego m ga na-akwụ ụgwọ oriri unu na-abịa ana machi from next Sunday ama eti gị iwu onye ọbụla ga-anata oriri ga-akwụ ụgwọ ya unu bi unu eri ya na uru oriri nsọ rijuo ya n'ime njọ ịpụ gba gị kpee chaplet kpee 16 decades ọsọ ha onye gị ụmụ okorobịa isii gụdo elu ihe otu mgbe 16 decades ka ị ga-ekpe a ga-ekpecha gị njọ gị ọtapara nga ọ tapara nụkwuru ihe m gwara nụ kpee 16 decades ere nna anyị nọ n'eluigwe kpee ya ugboro asaa kpee ya ugboro asaa gị ime ọpịpịa nọ n'elu ime ya n'ome na ndị eluigwe tụlee ma a ga-agbaghara m. Nwukwe edi 16 years akwa iko ndị mbụ kwuru iko kwadosikwe m oyi. Next person.